Ụmụnne m ndị Igbo ndewonu. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ejugo onwe gị ụdị ajụjụ a: kedu ihe kpataranụ ọtụtụ ndị iche na ha bụ ezigbo mmadụ n'ebe ị nọ turned against gị nwa, wee kpọọ gị asị, kpọma nsị ịnyụrụ? Ị na-echekwa ya bụ echiche? Maka a na-asị na nwata bụrụ chiọma na ọ ga-enwe iro. Nwata ọbụla bụ ibe ya ụzọ kpa nkụ, asị na ọkpa n'ajọ ọfịa. Ọtụtụ ndị mmadụ n'elu ụwa, ihe ha na-eche bụ ọdịda mmadụ. E nwere ike ọ bụrụ ebe ị na-azụ ahịa, nwee ike ọ bụrụ ebe ị na-arụ ọrụ, maka na ị na-eme ọfụma. Pee n'anya, ọ dị ka ị ya agafe n'ọdịnihu, pee soke soiri gị. Maọbụ ilekwa anya n'ihe dị ka ngwuru ezinụlọ, ifu na ọtụtụ ndị mmadụ kpọrọ ezinụlọ unu asị, na-emeghị nta, na-emeghị imo. Nwanne gị, kwasiwe mbọ ike, because the worstest enemy is a household enemy. Mana ihe m chọrọ ịgwadowe gị: don't relent, don't surrender, be focused, be consistency. Anything you are doing, nwanne m, gbado anya. Ọ bụghị onye asị nwa na-anwụ, ọ bụghị oge egburu osisi ka ọ na-ada. Ị ga-afụ na agbaga m mbọ gị n'elu ụwa ga-emecha n'ikpeazụ bunie gị elu. Ekpere a na-ekpere onye iro bụ ka ọ ghara ịnwụ, kama ka ọ were anya ya fụ ihe ị ga-abụ n'elu ụwa, maka na ọ bụ okwu ekwuchara nwee iyi. Ụmụnne m ndị Igbo, ndewonu.